All right, thank you so much. Relax. Amadi Kesa. You don't have two traditional rulers in a community. There is only one traditional ruler of Oka Kingdom, and that is
Majesty Eze Gibson Wosu OON Eze Osu the second nke Ọka. Ọka dị n'ndụ ọya na-achị ndị Ọka. Dịka gọọmenti anyị maara na ndị asambodo onye na-achị Ọka dịka eze ọya wee eze Osu nke Ọka ọzọ anyị bịa gọọmenti anyị nọ ebe a ịna anyị bụ na Canada gọọmenti akwụ nọchitere anya gọvanọ ndị anyị na-eso ibe n'usoro ndị m ka ada dị onye a wee eze Osu nke ịbụa n'Ọka onwe ndị si na ada ịbụa biko ofu obodo na-eme otu eze ofu eze. That is it. One king, one monarch at a time. Eze Osu dream when he finishes and when he joins our ancestors, then we can think about another Eze Osu. But for now, he's capable and he's on the throne. Your advice to the Ozos, they are Greek Ozos. Go!